Gender dịka a si asụ ya n'asụsụ Bekee. Gender ya bụ oke na nwunye, mana Bekee na-akpọ ya masculine and feminine. That's masculine and feminine. Oke na nwunye. That's male and female. Male and female. Learn Igbo language with Adibo. In today's episode, I'm going to teach you Igbo language, male and female. Oke na nwunye. Oke na nwunye. Eji m n'aka anyị na-esonyere anyị. Ọ bụrụ na ụbọchị taa bụ izi na-ahụ ihe onyonyo a, biko binyere anyị aka n'akwụkwọ a. Like, share and comment. Learn Igbo language with Adibo. Maka na asụsụ anyị bụ njirimara anyị, asụsụ anyị bụ omenala anyị. Ka anyị mụọ asụsụ Igbo. Our language is our culture, our language is our heritage. And my aim is to teach you Igbo language. If you're interested in this kind of content, please stay and learn Igbo language with Adibo. Nna, father. Nna, father. Nne, mother. Nne, mother. Nne, mother. Maazị, Mr. Maazị, Mr. Oriakụ, Mrs. Oriakụ, Mrs. Eji m n'aka na ị na-aghọta ihe m na-ekwu. Learn Igbo language with Adibo. Okorobịa, bachelor. Okorobịa, bachelor. Agbọghọbịa, agbọghọbịa, spinster. Agbọghọbịa, spinster. Agbọghọbịa, spinster. That is nwa agbọghọ na-anụbeghị di. Spinster. Nwa okorobịa na-anụbeghị nwanyị. Bachelor. Then nwata nwoke, nwata nwoke. Nwata nwoke, that's male child. Ma ọ bụ nwa nwoke, male child. Nwa nwanyị, female child. Ma ọ nwata nwanyị, female child. Nwa nwanyị, female child. I hope you're understanding what I'm saying. Jụọ m ajụjụ ma ọ bụ na ịghọtaghị. Use the comment section and ask me any question. I will answer you. My aim, remember I said, is to let you understand Igbo language. Ka ịmụta asụsụ Igbo maka na asụsụ anyị amaka. Okay, let's move on. Nwanne m nwoke, my brother. Nwanne m nwoke, my brother. Nwanne m nwanyị, my sister. Nwanne m nwanyị, my sister. Ọkwa ọ na-adaba. Di, husband. Di, husband. Wife, nwunye. Wife, nwunye. Echefukwana na ihe anyị na-amụ bụ gender. That is oke na nwunye. Oke na nwunye. Male and female, as English calls it. Male and female. Ya pụtara n'onu Igbo oke na nwunye. Ngwa, ọkpara, ọkpara. Alright? Okay. If you have any question, please use the comment section. Let me know. My goal here is to let you learn Igbo language, let you understand Igbo language as much as possible. So do not hesitate to use the comment section. Please share this message, share this video. Let's learn Igbo language together. Ọkpara, first son. Ọkpara, first son. Ada, Ada, first daughter. Ada, first daughter. Okay? Nwoke, man. Nwoke, man. Nwanyị, woman. Nwanyị, woman. Alright. Eze nwoke, king. Eze nwoke, king. Eze nwanyị, queen. Eze nwanyị, queen. Okay. Oke ọkụkọ, cock. Oke ọkụkọ, cock. Nwunye ọkụkọ, hen.
Nwunye ọkụkọ, hen. Then oke ewu, he goat. Oke ewu, he goat. Nwunye ewu, nwunye ewu, she goat. Nwunye ewu, she goat. Ebule, ebule, ram. For most of you who eat ram, you don't know how it's called in Igbo. Ebule, ram. Some other people call it ebune or ebule. Depends on your side of Igbo. But Central Igbo, bo. Ebule, ebule. That is ram. Atụrụ, atụrụ, ewe. Atụrụ, ewe. Learn Igbo language with Igbo. Asụsụ anyị bụ njirimara anyị, asụsụ anyị bụ omenala anyị. Eji m n'aka na ịghọtara nke a m na-akọrọ gị. Ọ bụrụ na ị nwere ihe ọzọ ị ga-ekwu banyere oke na nwunye, tinye aka n'ihu akwụkwọ a. Use the comment section ka m mata ajụjụ gị maọbụ ihe ị nwere itinye n'ihe onyonyo a. Share this. If you've not subscribed, please kindly subscribe. Let us grow here and learn Igbo language. Maka na asụsụ anyị amaka. Nwunye ọkụkọ a chị ụmụ. Nwunye ọkụkọ a chị ụmụ. The hen has children or chicken. The hen has its chicken. Okay? Ka emesịa na nke ụbọchị taa.